Igbo bụ Igbo, ekele m unu. Ka onye chiri biko zere. Abịa m ọzọ n'ụbọchị taa n'ihi na otu nwanne anyị nwoke kwuru okwu ya sị uche na-eru ka ji. Uche na ọ na-eru ka ji. Ofu onye a na-azakwa nna m ọha. Nne mgbe ọ dị ndụ, ọ sị a na-eji otu olu ebikpe n'ịnụ akụkọ ofu onye ịgbapụgo ofu ụlọ aka, ịnụzuo ya abụọ gị gbazuo ya abụọ, maọbụ ịnụ olu ofu onye gị bụpụ asụ, ịnụzugo na ya abụọ gị buzo ya. Ọ bụ gịnị ka m jiri bịa n'ụbọchị taa? Kemgbe abalị 3 na abalị 4 gara aga, maọbụ kemgbe n'izu ụka niile, ọ na ha asụ mmemme, asụ kpọtọkpọtọkpọtọ, asụ gbudugbudugbudugbudugbudu ya dịka a ga-ebie, dịka a ga-ebie, dịka a ga-agbapụ, dịka wee gbuo, dịka wee lie. Asọ gịnị na-eme? Igbo eju na-anwụ ya sị emega onye nwe ya na emenyụghị ọkụ. Atụrụ na anyụrụkwa n'ọdụ ya, ya sị anyụrụ gị ọdụrụ onye nwe ya. Eziokwu na-elu ilu na ntị, mana eziokwu bụkwa ndụ. Ọbụla dị akwụkwọ nsọ kwuru ya sị, you shall know the truth shall set you free. Na anyị ga-amara nke bụ eziokwu, eziokwu ga-eme ka anyị pụọ n'oru. Okwu nji bịa n'ebe a n'ụbọchị taa, ọ dị ụzọ na-abụ. Otu, ọ bụ na ihe onyonyo arute gị, biko tụsaa ya, mee ka ọ gbasaa. N'ihi na mgbe ọbụla ị nụrụ m jiri olu Igbo wee kwuo okwu n'efere mba ụwa, gị mana ihe a bụ ihe metụtara ala Igbo kpọmkwem, na ọ bụkwa ndị Igbo bụ ndị ozi ya na-agara. Ma okwu onye ọzọ ghọtakwara ya, udo dịkwa. Nwanne ya nwoke bụ onye dibịa ọdịnala bụ mmiri enwe ilo, ekwulu okwu ọtụtụ oge katọọ oke ite, bụkwana ya bụ ihe bụ nsogbu n'ala Igbo n'ụbọchị taa. Ndị ntorobịa ma ụfọdụ ndị nna, ma ụfọdụ ndị nne, ma ụfọdụ ụmụ agbọghọ na-ezunye ezi n'ime ya n'ụbọchị taa. Ụfọdụ na-alakwa n'ike oke ite. A na-asị gịnị bụ oke ite a? Onwekwuru ihe ọzọ m hụ dị n'oke ite na-abụghị iji ya wee rie akụ onye ọzọ kpaga. Unu dịrị mmadụ abụọ ma mmadụ atọ na-azụ ahịa n'otu mpaghara, onye ka ebu oke ite, ndị ọzọ na-agba mbọ, ọ dịka nwa ha a na-agba ya na-eri. Ụbọchị ọzọ a ga-ekwu okwu gbasara nke a. Yawa nwa amadi na-akọtọ oke ite ebe ọ dị ukwuu. Emekwa ihe onyonyo ya butekwa ya n'efere mba ụwa. Mana otu abịa mgbe chekpahakwa uche azụ si, ọ ga-abụ na ọ bụ n'ihi yawa nkọtọ na-akọtọ oke ite mekwere eji wee si ka esi n'azụ wee suo ya imi, ma ọ bụ kwuchie ya ọnụ, n'ihi na eziokwu nwee ndị ọ na-afụ ụfụ na ntị. Anyị makwasị n'ala Igbo anyị, ihe eji mara ọtụtụ ndị mmadụ n'ala Igbo anyị bụ ịkwatu nwanne ha, maọbụ ịkọtọ nwanne ha, maọbụ ime ka nwanne ha daa mba. Gịnị bụ isiokwu m? JPAC mmiri enwe ilo si na gị bịa na ọ na-arụsị ya, ma kpọtakwa onye ha kpọrọ gị n'ekwentị. Otu onye na efere mba ụwa, maọbụ onye na-eso achị obodo Naijiria na-akpọ Femi Ifeanyi ka Femi Kayode ka gịnị nwa aha ya, nwere mgbe ajụrụ ajụ sị, who is bankrolling you? JPAC, who is rolling you? Ka anyị mara nke bụ eziokwu. Na anyị na-akwadolo gị si ịgbalị na ka ị kwuru ekwu, mana elekwe atụle ebe atụlekwere ebe nke ọzọ, n'ihi na ọ bụ ofu ụzọ ka na-esi aga nkụ. Ọ ga-abụ na ọ bụ n'ihi eziokwu a nke ọ na-ekwu na-akọtọ ya wee oke ite na ọtụ ihe ndị ọzọ, ma eji si ka a dagharịa chikwa na ụzọ nke ọzọ kwuchie ya ọnụ. Nke a wee bụrụ ajụjụ. Nke abụọ wee bụrụ mmiri enwe ilo. Ndị Igbo si, onye a na-ebo ebo si biko ya emekwala eme. Onye a na-ebo ebo si biko ya emekwala eme. Mana ajụ osi, nwanne ya nwoke mmiri enwe ilo, daa jụụ, kpọrọ uche azụ. O nwere ike ihe abụ na ọ bụ ndị na-ejere gị ozi, ma ọ bụ gịnị sikwa na ụzọ nke na-achọ ka akọtọọ aka ọrụ gị. Mara na ana m akwado dibịa mgbaasị, mana ị bụrụ dibịa na-enye mgbọrọgwụ
na-azọ ndụ si nke na-eme ya gazie, mana ịhụra ka ụmụ ihe arụsị ndị a akwụ m na ya, mana ọdịmma ala Igbo bụ ọdịmma ọha dum. Ajụ m wee bụrụ mmiri enwe ilo, ya nwa ihe a na-ebo gị, ị na-ana ndị mmadụ ego na-edubaghị ha n'otu sọbalị? Ị na-ana ndị mmadụ ego, ụmụ ntorobịa na-eduba ha n'otu sọbalị? Ọ bụrụ na ị na-ana ha ego, ọ bụ 100,000 ọ bụ 200,000 na-eduba ha n'otu sọbalị, nwanne dam na egbe ụkwa na ofu ihe. Ọ naanị akara elu na akara ala bụ ya bụkwa ihe dị iche, egbe na egbe. Ọ naanị akara bụ ya bụ ihe dị iche n'ebe akwa na akwa nọ. Ọ bụ na ị na-akọtọ oke ite ma na-eji ego na-edubaga ndị mmadụ na sọbalị, ọ dịzị ka onye na-asụ ede ma na-eri ọgbịrị. Ya bụ ajụjụ ka m na-ajụ si, ọ bụrụ na ị na-ana ego na-eduba ndị mmadụ n'otu sọbalị, nwanne ihe a na-ekwu n'okwu ya ihe a bụ ka ala Igbo dị na mma. Ya bụ na you deceive them to win them. Ya bụ na ị na-akọtọ ha ka ị nwee ike dọrọ ha. Otu ọbụla si dịrị na ọ dịrị unu, mana ịhụ na ihe unu na-egiri na efere mba ụwa na-agba onwe unu mgbe okpuru eze ego, arụsị eze ego na ebe a na-akọtọ nke ya. Arụsị eze ego nke gị onwe gị, amaghị m ebe yawa mmiri ikuku a si fesa gị, mana ama m sị aka unu niile kwụ na yawa ihe a na-eme. Gịnị bụ isiokwu m? Bụrụ na JPAC ọ dị gị n'aka ịgwa nke eziokwu. Ọ bụrụ na ị ga-ekwe ekwute ote yawa kọlụ si wee bịa, n'ihi na ya nwere ihe otu si na-aga. Unu na-emebe ala Igbo, unu mega ala Igbo ihere, unu na-emezi ala Igbo ihere. Onye kepụta ya si ebu m ike karịa gị, ebu m enwere m pawa ole ka unu nwere? Pawa unu nwere ala na-arụ ihe na-emebi, unu na-ekwu unu nwere pawa unu naanị pawa na-eji ebunye ike. Pawa na-eji ebunye ike, ọ bụ ya naanị pawa unu nwere? Ọ bụ pawa na-eji echekwa obodo, ọ bụ pawa na-eji azọpụta, ọ bụ pawa na-eji eme ihe dị mma. Otu a na ụbọchị taa unu niile nụchara soshal midia, ihe ọzọ ị gara ahụ, follow my page, social media doctors, content doctors, ihe nle ozugbo ozi content creator doctors na-achọzi ndị na-efolo on social media. In other words, onwe ihe unu uche, n'ihi na ite mmiri juru anaghị emetụ ọṅara, ite mmiri dị ọ naghị emetụ ọṅara ma ọlị. Biko unu emeziri ala Igbo ihere, unu emeziri ala Igbo ihere, n'ihi na ndị Igbo si onye nwanne ya na-agba aja egwu, ụkwụ anyị na-ada akụ ihe adịghị emekwara onye ohi na ọ bụ nwanne ya maọbụ ikwu n'ibe maọbụ ndị na-ana ya bụ ndị ihere na-eme. Ihe ele na-eme n'ụbọchị taa na-emezi anyị ihere. Ndị mba ọzọ na-achị achị legodin, ọnwụ na aka unu ji Biafra bịa taa, unu ga-asọ onwe unu ka akwụ. Ọnwụ na-asị Biafra bịa taa, anyị niile ga-ala ka naị, anyị niile ga-ala ka naị. Uche taa na-adị na Biafra abịa, anyị dọwala Chike Gawuchi. Ya na Biafra bịa taa, ọgụ ọzọ anyị gaje lụ ga-awụzi ole Chike a ga-ekpe n'ala Igbo. Ọ bụ Chike Sọbalị ka ọ bụ eze nwaanyị mmiri ka ọ bụ Chike onye ka ọ bụ Jizọs Kraịst? Ọ bụ ya wu Chike a ga-eso? Ọ gaje wụ ọgụ ọzọ agaje lụ. Ọwụ na-asị Biafra bịa taa. Bikonu unu tọọ onwe unu mbọ, gaanụ na mba ndị ọzọ. Enwere dibịa ọkataka, dibịa ọtara ọkpụ, dibịa wụ dibịa ọkpụ ụlọ. Iji anụ mkpọtụ ha na-emedo karịa ka unu si emege, mana ka unu nụzọ ebe a, onye ka na-ahọ n'ebe, onye ka na-ahọ n'ebe a. Unu emene karịa ndị prọfet unu nta, unu emere karịa ndị pastọ unu nta unu kọtọga. Unu emezile ka unu megezugbo aka, ka unu megezina ya aka. Haba
anwa efu efu agata na mmadụ, ọ gịnị na-eme? Unu kwụsị ime gị ala Igbo ihere. Ụmụnne m, nga ka ọha m n'ọnụ, biko ihe onyonyo a na-eruturu tụsa na ihe onyonyo a, udo dịrị unu. Ma saa na ya ajụjụ a, Sọbali, ị na-edubaga ndị mmadụ n'otu ahụ? Oke ite, kedu ihe bụ oke ite? Kedu ụzọ oke ite si arụ ọrụ?